Because let's have them come in. They are highly recognized, highly respected Harad royal people in Igbo land. So at this time they have appeared in Igbo Fest of 2025, coming to a great location. Let's have them come. Come on, Chinedu. All right. Come on. On the other Nabata, this village is to Didiche and Igbo. All one Yanji Mono, Igbo Man Makafa, the highest ranking chief in the female category in Igbo land. I Zulu welcome. He amazing war. Ọ̀pọ̀ Igbo kwesịrị gị mgbazi na aka abatete nwunye Igbo. Anyị na-ekene anyị na-asị gị nnọọ ịdị ọgọ nwaanyị onye ọ ga-adịlụ dela ụfọdụ ile na ụmụ ojii ugwurugwu okodo. Anyị na-asị welkọm ichizu na echizu ndị enyi nwaanyị o nnọọ ọ garanya kaba ncha bụgbado anyị wee na-asị unu nnọọ mkpụrụ mọkụ nwa na ogosi ụgbara iru ọnọ anyị na-ekele ihe ọmeze kwesịrị na nkwele ezinaka ujumeke ịchara na nwaanyị ichizụla echizu enyi nwaanyị ka ịbụ anyị na-ekelekwa ya ihe ọma Obuachi nwunye ọgbọnụ nwanne ọkọ osisi ihe chizụrụ echizu nwunye nke dị n'ụmụ ojii ịkara aka na nwaanyị daalụ ihe ọma ọnọdụ ugo na ogosi ụkwara onye ọ ga-adịrụ mma nwunye ọnọchie ọkwa ndị igwe nnọọ ihe ọma oche ndụ ọgbọnụ nwunye igwe ogosi mbọsị ụgwọ nne anyị na-ekene ya ezi nne ihe ọma achala ugo ledi keme ife medebe ịchara acha ogosi ụkwara anyị na-asị gị daalụ ihe ndọkọ Mrs. Adora asọgịnị ihe ndị mmanụ ọgwa blenda ka o si n'ije ezi ada ụmụ ojii okodo onye ọ ga-adịrị mma. Anyị na-ekele ya anyị na-asị gị nnọọ ichizụrụ echizu daalụ ihe na-afọ mụlụ eze na nkwele ezinaka ọkwọdụ ndị omemma na nkwele ezinaka ezi nwaanyị ezi nne ọ ga-adịrị gị mma ekwọnụ ndị dị na-anụ ndị ya niile Owuochi akụnebi okwu na obosi ụgbara ịjara aja ugoro ọbụ na ụmụ ojii igbe obodo ile onye ọma ka ịbụ daalụ na-ekwe na-atọ gị dị ugwurugwu okodo chetara na abalị eze chibe daalụ nwanne mmadụ anyị na-asị gị nnọọ ugeju eze kwesịrị ogosi ụgbara anyị na-asị daalụ mgbọrọgwụ ọjị afọ ọkọkọ na protector ndị ichie onye ọma ka ịbụ daalụ ọgwụ dị na-asị ọgaranya nnukwu nzamebebelo ọgaranya nnukwu m nzamalibelo akụ iyọmakụ nnọ egwu nnekwu oche iyọmakụ ịbịa egwu nnekwu oche iyọmụsi ndị gbụlọdụ pụtaba egwu nnekwu oche iyọmụsi ndị yi n'aka pụtaba egwu nnekwu oche iyọmụsi ndị welu nza pụtaba ezi nnekwu oche ọkụ nwa ọgaranya nnukwu m nzamalibelo ọgaranya nnukwu m nzamalibelo ọgaranya nnukwu m nzamalibelo ndị yamaka erikanụ egwu nnekwu oche iya onye tozu oyi ome
egwu nnekwu oche ndị yamaka erika egwu nnekwu oche iya onye tozuo ya ome egwu nnekwu oche onye malụ so ya oje so oje malụ ma na-azọ nso na chi ya enyelu ya nso egwu kwanja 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 aha kwanja aha kwanja aha kwanja aha onye malụ so ya oje so oje malụ ma na-azọ nso ma chi ya enyelu ya nso kwanja aha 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 udendenyi omenyi anem omenyi o ijaga nwanyị kenenyi ya o enyi nọ udendenyi n'ụlọ mma nwanyị kenenyi ya o udendenyi omenyi enyi nọ omenyi afamuleze kenenyi ya o udendenyi omenyi enyi nọ udendenyi omenyi di manụ nwanyị kenenyi ya o omenyi enyi nọ udendenyi omenyi oche ndụ nwanyị kenenyi ya o udendenyi omenyi enyi nọ udendenyi omenyi enyi ọjẹ́lú ń bá wọn ní ìpele lẹ́yìn omenyi ego meyo kelechi keloge n'ọkẹkọ dị ọfụma kelechi keloge ụwa na-asọkwa gị kelechi keloge n'ọkẹkọ ọfụma kelechi keloge ihe ọma jelu mba kelechi keloge n'ọkẹkọ ọfụma kelechi keloge ihe ọma ezi agbọ kelechi keloge n'ọkẹkọ ọfụma kelechi keloge ihe ọma nọdụgo kelechi keloge n'ọkẹkọ ọfụma kelechi keloge ihe ọma ezekwe